Good afternoon. By your fan. Okay. How about you go me? Don't buggy be back. Yes, sir. Genes Ragishi. Oh, on to tum. Get a one to. On to tum. Here, keep on to. I learned to know. Genes Ragishi gets him one to toge. I told that touch now. Genes Ragishi. Where? Bishop, I can no PC. Oh, wake up no camera. Camera again. Cameras Ragishi like this. I won't call out get where she and my mad no what. Take it to what? Get a mad make them against a marishi. Don't try it. My work came my while. The committee father. The question committee father or sister. I'm a call one ye begishi. Okay. Ibudishi hota. Guess him the winner. No camera. Oh yeah, headmistress, the way phone na like a billion to get Laramaz. Okay, sir. The way Bamunaga Tabatana. Battle front. Gini mere no go. There was accident no ku. Gini mere no go nne. Asim there was accident no ku. Ndo no. Thank you. Ndo. Ya ndo. Ton nazo. Telero zana. Buoko de reverse bia. Telero zana. Bia da ginwe here. Ah? Aginwe here. Aginwe here. Telero zana. Iji ihe onwenye iji ihe nyere mmiri. Mba. Iji ihe foto wa kon ka arụ. Eji me foto wa. Ịpa isi ipo otele. Otu na anaghị. Oh, na Chineke siwe kemo. Bịa were phone go. Na welata isi ga azụ biko TikTok akụchiri m akaụntụ maka isi ukwu ga. Achọ m that touch ya, I'm not joking here. Welata isi ga azụ. Media akụchiri m akaụntụ maka isi ga. Ke were isi dere m na screen here na amabata m isi nga. Ekwe nga isi gị ha ịpa isi po otele otu na anaghị. Ke bịa gwa m sọ ọwụ ntutu. Lewe onye ebe achọ m that touch here. Ọgụgụdị ha ma eji ebute ụlọ aka ụlọ kụtuo oyi. Ọhala otu a. Kwa isi nnọọ ka onye aṅụ gbara nga ahụ aza. Gbara nga apịa ịgwa m sọ ọwụ ntutu ma ọ kamera. Dewe ihu ga ahụ straight. Dewe ihu ga ahụ straight. Chineke mere ebere adị bọọlụ ịgbaga amasị nọ na pitch na ọwa ga-enyegide gị red card maka iji isi chọrọ ịmaba bọọlụ na net. Ga-emata ya mmadụ ibe gị. Ali ekpoga na achị. Lanya. Don't laugh here. I'm not going to the truth. Get back up. So na come. I'm sorry. Take a parody can go tap para ishi na nigga. Otu na nigga. Would you nya ukwu e potro wa parish fota. We Otele na nigga bujo ngade na de bete ho. Atom that touch here. Look at that. Well, I see gas so chile ka gba oko. Headmaster. Branga atakoshigre meze.
Line Lodi mo nwoke wala hụrụ gị ga-ejo ya so ga-enye gị ije mee surgery ishi. Msegene. Mo yenye me go nje me surgery isi. Branga agwa gị ishi agwa. Nachina. Umweleke. Idafole. Adim 31. Telero zane kadiala. I told him that touch. Hey, listen, this is what is making me angry with you people. You don't know what I'm doing. Just say one marker. It's a say one marker. Sorry. Sir, sorry. Just say Sir. I'm sorry, sir. I'm sorry, sir. And single mother. Akụrụ ụgwọ isi ga eme ọnwa ka ọwụ ime mkpeku. Akwụrụ gị isi m. Oke akwụrụ ụgwọ isi gị. Ịba na adị. Gị pụtazie na adị. Then ịkpọrọ nwa gị lawa ka nwa gị nọ with the man. Mba kpọrọ m elawa. Gịnị mere eji pụọ na di? The guy ọ bụrụ ezigbo mmadụ. Gị nwe iwe ezigbo mmadụ. Gị nwe iwe ezigbo mmadụ onye ọ dị mma n'ọnụ. I'm sorry. Iwe ezigbo mmadụ nwoke mụrụ nwa ịbịara ihe abịa ịgwa m sọ ọwa ezigbo mmadụ Chineke agba. Ọwa ezigbo mmadụ gịnị atagide tara otu the extent ịdịrị ime. I'm sorry now. Always remember the Guinean look at the saying, will you marry me? Guess ya, I wouldn't have been mono potani talenta, coach on your own amecroy here. Thank you, Martin. Now, I also give the fact that they more than give whoever could have and give you a brief of it. But I'm going to can't show me again now. Or the brief can't show me again. And let him be done with your boys so much like a bagoko. We should have wish you matter. Anyway, I'm sorry for that. Brief. On a barren name, I hate your paternity. And Mbabu Ronyawa, and he doesn't bring Iyokwesi with it. Okay, before getting a lock, yeah. Emma no name, Emma no brulang, gay quete, no urolang, quiquiadi, quiquiamomo. That is why, listen to me. That is why some of you, that is why I'm telling you before you do anything with anybody, ask question. Onye gene ayere. Emma no name. Muna Gene ayere. I for long. Okay, how many months school no year? Call years. I'm at time in 2013. The Euro young when before that law. 2016. Onye matra 2013. Yeah. Muna no febe like I'm school nyawa noro ebono. So we just talk on phone. Yes, I'm getting ayo. Getting I got no febe before I get matter. Communication other enough when a person doesn't communicate very well. Or that boy the mother not on a phone. Or that carrying a phone. Listen. Oburo nyawa is not like
guy, for example now, Wike, I na-ekwu ihe now. If I bring my own opinion, Oye have opinion no more, he will just drop it aside. And in marriage, it's good for the both partners to. Iregi 4. Number 1, iregi 1. Always woman 2. Number 2, iregi wo that na on take care of his activities, his responsibility. Ubu and ibutle opinion. Oh, Ofiye can Bishop. Oh, iya nine mechanji we puo. Okwa mu issue maybe on afumofu. Iya nine can check it away si na chorozim. Oka kwe potala. Apotagon. No. Thank you, sir. Yes, sir. Otele. Go maka. No opinion, no contribution in the home paternity. Ofu. Nwaga hoda fole. 3 years. Inemekwa gela aga hu mpe ya mana onye mpe ya wo. Jebekwa mu na ya fubekwa since. Inemekwa nwa gị ya la ahụ mpe ya mata onye mpe ya wo. Inenyekwa de man allowance na ahụ mpe ya ka ị chọrọ ịlụ ọdị na gị kpọrọ ya. Na-ekwu na phone. Okay. Ịlụ ọdị na ị ga-akpọrọ ya kpọgoro nwoke ọdọ ka ị ga-akpọ ya mpe ya. Bishop. Eleke Bishop ato ka droge. Nwoke ọzọ bịa from here na asị gị mọtọrọ ịlụ gị. Oto. Nwoke ọzọ bịa from here na sị gị na ọ chọrọ ịlụ gị. Ị ga-achọ ka nwoke a mkpọrọ gị ma nwa gị ka ị ga-achọ ka nwa gị ahụ gawa na nwa m. Ya kpọrọ gị na nwa. Anyị amahapụ unu nwa m. Yes, anyị amahapụ unu nwa m. Nwa agbọghọbịa chọrọ nwoke ga-akpọrọ ya na nwa ya. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Akwa mana ihe mmeghe ebe a ga-aba n'ihu akwụkwọ ụwa niile m gaa n'iru. Enwere onye akwụkwọ nọ na family nne gị na nna gị? Mba. Enwere onye ji aṅụ gị ụfụ dị ya? Mba. Ara ọdị n'ụlọ unu? Mba. Agbara gị na mkpo? Mba. Gị na nwoke ọ nọrọ na fonu mbụ ga-agba ya WhatsApp ya agba WhatsApp unu na-aghọ onwe n'aka unu ọghọche ga-enyo ya anyọ? Mba. Ise na ya lọtọ gị na fonu mbụ? Mba. Mmiri ara ka na-agba gị n'ara? Mba. Aparị ọ dị gị? Mba. Kebi shi na watch anyị? From Oka, Anambra State. Nwoke agbaala gị jack mbụ? Mba. A na-agba gị jack ma atama gị? Ama m nke wu Jack Bishop. Eji agba nwaanyị jack. Agbaala gị jack chila. Okay, mba. Agbabeghị jack ahụ mbụ? Mba. Otele na-agbabe jack ọtịta. Otele gị ọ na-eshi ushi? Mba. Mmadụ ole tara ala gị kemgbe ahụ gị na di gị na-ebe isi? Eziokwu Owero. Onwe bụ onye tara ala gị kemgbe gị na di gị na-ebe isi? Mba. Ana m adị busy. How many years go no separate now? 2 years and now. Kemgbe ahụ ugbo enwe bụ onye ọzọ tara ala otele gị ma ịfụ na ịṅụ ọnụ? Bishop mba. Lee ma ya n'anya gwa m isiokwu. Bishop asị gị mba. Otele a na-atabe kemgbe 2 years. Ebere gị ugwu? Mba. Mba. Otele anaghị achapụ ihe ụtọ dị ya n'ime. Ọgụma ga-ele ihe ị na-eme ma otele gụma gị.
Over on na carry busy and based on nwa no carry mu na no ogo obuna, so ma just wave way out of my mind. Like we wave ya, ine jack or breeze. I will breeze it. So ba chile ka ba go here go go breeze it wave. Bishop, I am a wopu obi mu ne. Ihe mean by waving out bụ na I am a wopu obi mu ne. Adi me eti obi ne ya because ama m no woro onye mu ne ye make up now. Genotype oge. Ebe elo bole no di pona jagat mans ajoge otisha anyo ma jana digitama. Egatla I am jumagi genotype oge. And they say new be type kemba ahụ Rona. Thank you, sir. Thank you na gini mra. Isi ya ha junu mu onemu na dim sa eme. Man ka di man say you thanks. Le he just say thank you. When you sir. Next time, don't go on social media. Get pota. Ume bad about onye moro nwa. Obare aka no with you. Listen. Listen to me. No matter how bad the person there. Or one thing no more wine na man. E happen there, you move on. Also kwara will onye ojo, don't call him evil because anyone I love for ya. Before get query. Bishop akporo me evil. Akporo ma ajuju ka ijumu nsa no ga ajuju ijumu no na. I don't gị iche gị nye m another answer. Emecha video gị ka watch ya. Ewe ni wo depend. Ama ha. O depend na gana. Ama ha. O depend na gana ishuku. O depend na gana. Konji azacha gị shi ọsọ gbaga gala chọ onye na-agbapụrụ oyi. Masị shi ga azachala. Gba asụ na mmiri otele afụta gị n'ọnụ. Bara nga be gwa m so dibe. You think I'm joking here? Bishop, sorry. Blog group again. Blog group again. Look at them problem. Blog group again. Shuku. O positive. What phone number? 070-6435-7904. Also, what going on? So, be I get bapa. Epatasi, that means how we going here for long tempo. And as a part, no matter in a distance. A little before getting here, lawyer, you distance. In a take patient, the man of movement. A little Bishop, I'm working a change sometimes. Motariano changes sometimes. Mass marriage teacher from friendship. Shoot, headmaster. Oh, I know. Bishop, good afternoon. Hamburger Biaba. A day for 25. A gotalo la comado. Get a cake. Accountancy. Okay, man, how I'm a bag out of the Haku. You got the room away and tough. Yeah, you put that earpiece, the way phone again at the table, you're talking laughing. See, I see you, not the FG, Talo. The way for Nahana like a lasso. Okay, you couldn't then on a point on. The way for Nalama hung of Magella, so get for the web Naga. And you will follow the way I want. Wahun then money point on. Imutro. Chebe di makando seniam.